Ndị be anyị ndewonu. Igbo bụ Igbo mma mmanụ. Asị m nke onye chiri nya zelu andị si welu nke o chiri zelu ya, maka na mụ na gị mana nke onye metara oge ji isi ebu. Wee na-asị Igbo ndị ọma, n'eziokwu ụla na-atụ m n'oge ụla na saịdị ebe mụ onwe m si wee nọdụ. Nwa vidio onyonyo anụnwa bụkwanụ ka m wee nwee ike ịdọ ụfọdụ n'ime anyị aka na ntị, wee nyekwazie ụfọdụ n'ime anyị ndụmọdụ na abụrụgonu m okenye, mana okenye n'ime mmụọ, mana okenye n'anụ arụ. Nwangwu Chukwudị na-eme onyonyo a. O wee bụ na-asị nke onye sisi wee sọọlị ya, a ga-eji wee sọọlị ya ka udo wee dịnụ. Maka na mmadụ Chukwu kere eke siri ike. Sọsọ Chineke nna, the father of all creations, knows what he has put in man. Man or mankind is very difficult. Man is hard. I siri ike, anyị esika. And so for this, o kwesịrị ka mụ na gị na-abọ mara nnọọ na nke onye si wee sọọlịa, si were ya sọọlịa, maka na mụ na mma na ugwu bụ nkwanye. Give and take. Ọkwa ya bụ nkwanye ugwu. Give and take. If you give it, you receive it. But onye ukwu ma onye nta, onye ọbụla deserve ya, maka onweghị onye kere mmadụ na-abụghị Chukwu, onweghị onye nwe mmadụ na-abụghị Chukwu, and onweghị onye ya na ibie ya ebi ụwa. Abụrụgodo ejima ka amụrụ, mgbe ha na-aba apụta ha otu mgbe, ka ha na-aba enweghị mgbe ha ji bụrụ ofu akara aka, ha na-aba abịa enweghị mgbe ha ji bụrụ ofu chi, mana ofu Chukwu kere, mana ọ bụghị ofu mmụọ. Ka ha na-aba abụghị ofu mmụọ, mmụọ dịsị iche iche. Ngwa n'elu ife dịka ife ede n'akwụkwọ nsọ banyere Esau and Jacob, the two nations in the womb of nwunye Isaac. Chineke sị, Esau I hate, Jacob I love. Two different people. Kedizi? So o nwere ebe m na-eje, o wee bụ n'ofu nne na mụ, mana ọ bụrụ ofu mmụọ, ọ bụrụ ofu chi. Chi bụ mmụọ nsọnụ, ma mụ na-asị Holy Spirit. Nya bụ chi. Onye ọbụla nwee chi nke, onye ọbụla kwesịrị inwe chi nke ya. Ọ pụtaghị nọọ Chukwu ka ọ bụ. Ndị ụka na-akpọzi ya na Holy Spirit, ndị ekpere na-akpọ ya Holy Spirit. Maka na ha kwetere na Holy Spirit, ya bụ ha kwetere na Chukwu nke Baịbụl, Chukwu nke na-asọ nsọ, ihe niile dị nsọ. Onye kwetere na Baịbụl ya na-ekwu okwu Holy Spirit, mana onye kwetere na Baịbụl ya na-ekwu okwu chi. Onye mazi chi nke a na-ekwu, ọsọ Chukwu kere ihe niile ma. Onye nwa na-ekwu okwu chi amakwa chi nke na-achị ya, na ọ bụ na o nweghị kompas o ji aga.
ọ bụ na enweghị ụkpụrụ nwee usoro, ihe niile nwere usoro, ịma na mixed spirit ka ya na-afụ, mmụọ gwara ọgwazi na ya ma nke bụ nke. Ụfọdụ mmụọ ka amakwana afa ha na mmụọ n'ala eze Chineke, ụfọdụ mmụọ ama ha afa ha, onwe ndị a chụrụ achụ, onwe ndị a jụrụ ajụ, nwee ndị abụrụ ọnụ, ha ma na-etigharị n'ụwa narị abata na mmadụ wee na-akọsụ confusion. O wee bụ na ihe mụnwa na-ekwu na-emetụ aka bụ ihe banyere ndị Igbo, ụmụnne m in diaspora. For the Igbo-Israel connections, Now, o wee bụ na dịka ụla na-atụ nwanne bụ Chukwudị na-atụsi m ike, m ga-ejisi ike ma kwupụ okwu na-abụọ dị m mkpa, andọ ihe banyere ụmụnne m ndị Igbo. Chineke na-akpọ mụ na gị oku dịka a people, ọ bụghịzi dịka an individual, a person. Ọ na-akpọ anyị oku dịka a people, collectively. Ọkwanye ya bụ okwu, ọkwanye ya bụ nsogbu anyị nwere. Mmadụ na onye Chukwu na-akpọ oku, ọ bụ na ọ zaghị oku, gịnị na-eme ya n'akwụkwọ nsọ? ọha achịkọtasịa, etisịa akwọcha aka, etinyere ọkụkọ akị, ọha akpa asịsasịa, ihe niile a na-achụkọ na-eme na ọ dị ka civil war, Biafra and Nigeria war then. Mụ na ga-echeta Igbo South East or South, ọ bụ ha dị the richest before that 50s. Mana gịnị mere? After the war, we lost it all. Well, come on for 20 pounds to each person or each, no matter how much you have or had in the bank. At the same time, n'ime wee bidokwa n'isi wee gbawakwa mbọ gbasasịba chụwakwa ego. Onwezi onye na-ekwu okwu ihe ọzọ na-awa ka onye ọbụla zụtagoro onwe ya. So mana ịbịa n'anya na ya bụ okwu, ọ na-abụzi ya bụ ofu okwu aha na-achọ imetụ aka. Mgbe Chineke na-akpọ mmadụ, onye aka Chineke dị n'arụ, ọ ga-emekwa n'uche Chukwu. O meghe uche Chukwu, ọrịgo chechachasịa ọdaa, ọrịgo chechachasịa ọdaa, bidokwa n'isi. Aha onekwana ka mụ na ga-anọ anyị ga-eji wee na-arịgochasịa daa. History na-repeat itself to the detriment of you and I, to the bad of us, not to our good. N'ụdị anyị ga na-atasa afụ, enwebe nya bụ ego chụgide ga-achụsasịa 60-70 anwụọ. Nwunye gị na ụmụaka, ọ bụ ụmụaka ma ọ bụ na ego nwa bụ nwoke anọdụ, before you know it, ụmụazị ahụhụ ha na-eri obere oge, nsogbu ọgụ abịa. Maka enwe time for ihe niile, mana ihe nji emetụ ihe aka bụ na Chineke na-akpọ mụ na gị oku as a people. Kedu mụ na gị ọ na-enebanyekwa anya fụ aka Chineke? Ihe niile na-emerụ bụ aka Chukwu. Mana otu o si na wee dị, a sị nka m hapụ ya n'abalị a, na oku a Chukwu na-akpọ mụ na gị, anyị ga-eche na alụsị nna nna mụ na gị na-efe na-enye anyị nsogbu, ka anyị jefewekwa ya bụ alụsị na arụsị a hapụrụ. Na aha emegazi ya bụ mmụọ alụsị ahụ, omenala ihe mụ na gị edeghe adịghọ n'akwụkwọ ahụ, nweghị onye ma nọ a na-abịa egbunyere ofu akụkụ ọbara, sie nrikọ, kpọọ nwa dibịa bịa mee gọgha mmụọ, kwuo onye amụma. Mụ na gị onye na-amazi mmụọ nọ ebe ahụ? Onye na-amazi mmụọ nọ ebe ahụ? Onye na-amazi mmụọ na-agwa dibịa ahụ okwu? Anyị asị na Chukwu abịama. Kedu ka esi malụ nke bụ Chukwu abịama? So na onye nwa ka o ji dị mma ime ihe n'usoro. Ebe anyị bụ ndị Igbo chọpụtagolo ọpụta ife na our culture na nke ndị Israel, Jews, not the similar. Ngwa na-ele ndị Jews na the whole world,
ọkwa baịbụl, ọkwa Torah, instructions Chineke nye Moses n'iwu ka ha ji. Ọkwa ha ka Chukwu si na ya zitekwa onye oziọma bụ Jizọs. Na obodo na-adịte ya ka esi zitekwa ndị oziọma. Ihe a na ha eme ọ na-dị njọ, wee were ha wee bịa ịgbasa oziọma n'ụwa, wee mee ka anyị fụ light ahụ ọ na-abụ ozi okwu ọnụ Chukwu nyere ụmụ Israel through Moses. Ọ dịkwa bụ light a na-ekwu okwu ya. Jizọs a onye Juu ka ọ bụ na Israelite, ha nwa ka opi ikekwa ndị oziọma ya niile, ha ncha bụ ndị Israel, na ha ga-abụ light wee nye mba niile, nye n'ụwa niile. Ọ dị Jews, ọ Israelites bụ the light. Ndị Igbo na-asị na anyị nwa bụkwa light. Anyị nwa bụ light, anyị so na Naijiria na Afrịka. Ndị Igbo bụ enwekwara ụmụnne anyị n'etiti ndị dị iche, obodo dị iche iche na langweji dị iche iche, mana oge lue ọgba ndụ Chineke bini, okwu ọnụ Chineke bini etu a obinigo agbasaba ozi ọma nke a njifụ mkpụ n'ọnụ, ozi ọma nke ọgba ndụ Chineke, okwu ọnụ Chineke niile akụghị mmiri, uncut, undiluted, ọ bụ half gospel, diluted gospel. Ndị pastors na bishop a niile ji aga, ndị ụka dị iche iche ji aga, milk na candy gospel, ewerezi okwukwe wee na-eje. Ọ bụghị nwa ntọntọ basic covenant a ha ji aga. Nke a bụ nke eji ebido, nke bụ ozi ọma ndị nsọ ga-eje nwa mgbe nta. Unu ga-ama na abụọ ga-afụ ha n'ikuku n'ụzọ ọbụla n'ụdị pụrụ iche. Ozi ọma nke ọgbụgba ndụ a, from Genesis to Revelation, ndị ga-eje ozi ọma bụ the ministers of Yahweh, ụmụ Levites na ndị priest, ndị nchụaja. Ndị ọmalụ bụ na West Africa, ndị Igbo. Ọ bụghị Israel, the Jews ga-ejezi ozi ọma, ha ejego nke ejere na mbụ. Ugbu a bụ ndị ojii, the Hebrew Israelites, ndị ga-eji ozi ọma. Yes, onye ka Chineke ji chọọ ikewa Nigeria into 3 or more. Ọ gwara anyị 1999 ka o kwuru na ya ga-ekewa Nigeria into 3 or 4. Na-ekwukwu eke gụnwa so wee nụ, gụnwa na-ene m anya ma onye mbụ, enugwu ya n'ọnụ m na Lagos, enugwu ya n'ọnụ m na Igbo anyị. Ụfọdụ n'ime ụlọ ọtụtụ na anugwu ya, ọnya bụ ihe a nọ n'elu eketa. So ifu na Nigeria na-eji aka ya naturally wee na-ekewa onwe ya ụzọ ịtọ ụzọ ịnọ, eventually onweghị onye ya stop ya, onweghị mmadụ ya akwụsị ya. Ihe dịrị mụ na agazi bụ ndị Igbo wee nụ nwa ọbịaba together na kponu n'ime ụlọ kwụsị na okwu fọmụ manụ, nwebenu meeting ụmụnna, nwebenu meeting ụmụnne. Ọ gwụsịa ime mkpọtụ bụ ịkpọbata onye ilo ọzọzi ka ahapụzia ndị ọzọ chụba unu. Ihe na-eme na Naịjirịa emetụgo n'imi, metụ ọnụ, ometụgo onye ọbụla. So ka ndị Igbo nakpuzie welu nwayọ godo, ndị IPOB agbanigo, mana ha ya wee nwa nakpuo ime wee kọntinu kwa n'ọlụ. Ka ndị amaligodo ndị Fulani anyị, ha na ndị Fulani ga-ebido, ndị Fulani werugoro ọnọdụ niile, ndị onye na ha ga-eme efughị maka na anyị wee na-agakwa na-enekwari anya, na-akwado ụkwali, na-akwadosi ike, na-arụ ihe obodo ga-eji bụ ya bụ ngwa ọgụ dị iche iche, na-arụ ya. Enwe units, a na-enwe nu meeting ụmụnna, a na-enegotiate, na-erinegotiate n'asụsụ nke anyị godu, wee na-akọnetikwazi ụmụnne anyị ndị kweta na ha Biafra na okirikiri ndị gba anyị gburugburu n'asụsụ anyị. Gịnị bụ iji flag Biafra na-eme mkpọtụ na-eme ihe a? Nwere isi? Ka bụ ị na-asị onye ilo bịa, onye ilo ka ị na-akpọ nya bịa. Ọnya mere ha ji weresi ebe niile mgbe ha fụrụ na Biafra na-ewu, ha weresi ihe position niile tinye n'aka hazi ka ha welu Fulanization wee bịa, welu Islamization wee bịa, and ka fight opposition, and ka fight ya Biafra, ka ya naghị ka ekpochapụ Biafra. Ọnya etu ha si wee kwado bịa na 2015. So mana ha ncha dị mma. Ọpụla ihe niile na Chineke nọ n'ọrụ n'ime both ways, na mgbe na side ha mana side ya, bọta anyị nwa
anyị abụzi sacrificial lambs for Nigeria. Ụmụaka anyị ga-eji nwayọọ, anyị ga-ejizini nwayọọ, anyị ga-ejizini nwayọọ, nwegodu meeting, bịagodo ka anyị bụrụ ofu, wee kwadobezi ihe ndị people ndị ihe eji mara ndị as a nation, kwadobezie ihe ga-eme ka anyị bụrụ a nation, ihe eji mara a nation. Na-achọ ka m sụọ ya n'Igbo ọfụma. Kwadobezi ihe eji mara a nation, a people. Ọkwa ifugie ya bụ hazibe gọọmenti anyị n'ime ụlọ, hazibie na-ejefe ije afọ n'ilo. Ndị nwa na-achụ nta, ndị IPOB na-achụnta ndị Biafra, ndị niile na-achọ ndị ha ya egbu, ha afụgo ọ bụrụkwa ori na-achọ a na-inye ha ego ha wee ṅụọ mkpa, ị na-eje ebe ị na-eje. So mmadụ wee na-ahazi ihe ma ya bụ na mmadụ dị ndụ, ma ya bụ na ata gị ha ọwa na one thing or the other. Maka ihe gịnị? Maka ha ewelugo ife uji dị mkpa ka anyị nwee ụdị amamihe bụ na ha ewelugo position niile, key ones, ha ewelugo ha niile. The security apparatus ha jie, onye ji nke a n'obodo ọbụla ọ bụ section jie okwu agwụnụ. So onweghị ha ya eme mụ na gị, ebe ha ya nọ wee mezi mụ na gị ihe succeed ebe na anyị bịazi dị together as a people. Anyị niile bụ ndị Igbo, anyị niile bụ ndị kwete na Biafra, ewelugodo nwa wee bịa bụrụ together. Ọ bụghị mkpọtụ ka anyị ga-eji dị together, ọ bụghị mgbe anyị na-ekwu okwu ịbịa dị together ya bụrụ ụzọ bere mkpọtụ onye ilo ka ọ ghasaa anyị dị mmụọ. Anyị ga-emechigodo ọnụ wee dị together, ife apụtazi ilo wee kwuo eziokwu. Onye ilo binizie mgbe a mba anyị ebinie maka na anyị kwado akwado, mana adịghị together akwadoghị na akwadonu. Ọ ihe bụ ihe na-enye anyị nsogbu wee lue nụtanụ. Bọta ama na ọ bịago na njedebe. Kama na mmadụ asịkwana ime m nka mmemeghị nka, emezie gị onwe ihe imeri, ịma na onye a ga-akọntinu na-eme esi na tutules onwe ipubeghị eze. Ọkwa ihe ime ọnyanụ. So na uche anyị ga-adị ya ịza Chineke oku bụ ihe mbụ, ka anyị wee nye anyị amamihe, ka akọ na uche anyị furu efu ka o jee wekọtasịa ya ebe ọ dị tikwa n'ime anyị. Ọ ịzagoro Chukwu oku maka ọtụtụ ihe dị n'akara aka anyị. Ndị amoosu ewesasịa na ya, ndị spirituality ewesasịa na ya, maka ihe atụghị egwu Chukwu, maka ihe amaghị Chukwu anyị, maka ihe anọghị na ụkpụrụ ya n'ikpe ya na iwu ya, maka ihe asọ nsọ anyị. Mana anyị bụ ụmụ Chukwu okike abịama. Chukwu okike abịama bụ Chukwu dị nsọ, ọ na-asọ nsọ. Ihe ruru inyi erika n'anya ya, ya na ihe dịkwazi ọcha. Ị bịa ya emetụ nke ruru inyi n'anya ya aka, sọsọ nke dị ọcha n'anya ka ị ga-emetụ aka. Mụ na gị na-amarụ gị ihe niile dị ọcha n'anya Chukwu nke abịama. Iji gwa gị eziokwu, 80% of us amadị ihe dị ọcha, ihe niile dị ọcha n'anya Chukwu nke abịama. Then ịma na a ga na-ebinyezi n'aka n'ihe ruru inyi n'anya ya. Mgbe azụ ibinye ihe ruru inyi a na-abịakwute gị, itinye aka n'ihe ruru inyi n'anya Chukwu, ihe ruru inyi a na-abịakwute gị. Onye mere ihe ndị Fulani ji wee na-anyazi isi bakwute anyị nọchisi ebe niile. So mana anyị kene Chineke na ndị ozi ụmụnne anyị nwere ndị na-intercede na-ekpesi ekpere ike, na-emekwana ihe, na-esokwanụ Chukwu n'usoro. Onye ka o ji kada etu a, Chineke were aka ya bịa na-ekewazi Naijiria. Mụ na abụzi ndị IPOB na ndị Igbo, anyị nepụzi ya afụ na o ji aka ya eke, ịba ụlọ mechie ọnụ ma na-abịa ka anyị na-abịagodonu tugeda, na-ewekọta ihe ọnụ, na-ahazi gọọmenti anyị, na-alụ ngwa ọgụ, na-akọnetị ụmụ Israel, ụmụnne anyị internationally, worldwide, na-akọnetị, na-ekwu okwu. Etiti anyị ekwesịghị ka anyị nwee secret ndị security, secret ones. Ekwesịrị ịma mpụta ife na-adị fully nkwadobe. Mba, ị na-ekwu okwu ka ọ bụrụ ịtụ ọnụ ka ndị Hausa gbaa ọsọ ma ọ Fulani ghara ịbịakwutezi ma ọ bụ ka ha hapụ. Mba, na ọma hapụ ha, ma hapụghị. So ọ baghị uru ịbịa kwupụtaba ihe ị ga-eme na nke ịma mme. So ụmụnne m, aga m asị ka m hapụgoro mụ na gị n'oge a ka m jelara ụlọ ji m. Ịfụnanya mechiri emechi, mma na-ekwuzi okwu, onye bụrụ m aka Chineke mekwuo ka anya m mechiri mana ọnụ m ghọghe.
ya na ụmụnne m, anya m mechiri mana ọnụ m oghe. So n'ime ihe niile aga m asị ọ bụ na o nwere okwu na-abọ na ịtọ ijiritara aka n'okwu niile a m kwuru, n'ọbọkwa mmụọ nwe okwu a niile m kwuru, ọkwa onye nwe n'igwe n'ụwa ji wee kwufu okwu a dị iche iche ka okwu ọnụ ya na uche bido n'ịlụsi ọrụ ike n'ebe anyị nọ, na agwọ nọ n'akịrịka. Mụ na gị fụrụ ya n'ụlọ, anyị afụgodu ka o si dị, mana ọ bụghịzị sọ ndị Igbo, ọ bụghịzị sọ ndị Biafra, ọ bụzi ma ndị Middle Belt, ọ bụzi ma ndị Yoruba. Anyị fụsịrị ihe niile. Ngwana ka amadụ ka Fulani ga-esi wee dị elozini weta itene ebe ọ gbaka n'aka Chukwu dị na ya, Chukwu na-eme ya, ka ezini ka Fulani ga-esi dị ịfụrọ na ọ bụrụzi ihe gị nwa ga-abịa nyebe Chukwu aka n'ụdị gaba Chukwu n'iru, ọ bụrụzi ya. So uche anyị ga-adị ha ka anyị nwee na amamihe. So onye ebe ọ bụla onye na-anọsi ike nọ na nche na-eme ekpere midnight, chọọ ihe ọbụla ị ga-eji lee ihe ọbụla ị nwere, zụtakwa ọsọ ọdụ ya, nwee nwa alụkwụ, nwee nwa aka nwa, anyị na-akpọ ya aka nwa, wee weta ife dobe n'akụkụ, dobe zuo ya ezo, nọdụ na nche. Onye bata n'abalị na be gị n'usoro ọbụla bụ onye ori, gbuo ya. Ọ ife akwụkwọ nsọ kwuru, gbuo onye aha. Onye bata n'ike n'abalị be gị na mgbe ekwesịghị ọgụnwa ma wee bụrụ nọ n'ụdị ịfụ ịbịa gbuo ma ọ bụ ịbịa atak gị ma ọ bụ ndị be gị ma ọ bụ zuo unu ori, ma onye ahụ nweta ohere ọ ga-egbu unu wee were ihe ọ chọọ. So otu a ị ga-ebu ụzọ gbuo onye ahụ. Ekwene ka chifo dịka akwụkwọ nsọ si kwue, isikwa anyasị ahụ n'ọchịchịrị, isikwa anya onwe ka ị na-azọ wee bupụ ya aside. Ọ ihe merie. So otu a ka ọ dị. Anyị ga-adị nkwadobe, were ofu aka jide Baịbụl, were ofu aka jide egbe anyị. Ọ etu ọ dị na ụmụ Izrel, etu ọ dị na akwụkwọ nsọ. So n'ime ihe niile, biko nụ ka anyị medebe mkpọtụ ịtụ ọnụ na-eme vidiyo na-eko. Ọ na-egbu omume ụmụaka ahụ ajọka. Ọ na-emebi ihe n'ebe Igbo youths nọ. Kedu ihe ị na-emeri ya na-egosi? For what? Gụ na ụmụnne gị godu ndị Igbo niile unu akpagidego nkata ghọta onwe unu, kwekọta kwụrụ together. Mba, ịma na-eme vidio nke gị, na-eme ụfọdụ na-eme ndị Biafran soja, ụfọdụ na-eme ndị Biafran this, ụfọdụ na-eme ndị Biafran National Guard, ụfọdụ na-eme ndị that is bịa na-ewepụta ya na onyonyo. Ma ebegodu n'ihe na-ewepụtazi na onyonyo ntịru na chịkọta ihe niile ọnụ ọfụma. So ụmụnne m, arapụkwa mụ na gị, larụ ọfụma ebe ị nọ, na ka Chineke kpuchite gị n'ezinụlọ, kpuchitekwa m onwe m n'ezinụlọ m, nọnyere ụmụ ya n'elu ụwa dum, all the Israel. Ka Chineke nọnyere ha, nyekwana anyị udo. N'afọ ọkpara ya, ọkpara nna anyị bụ Yashua. Sela. Ka Chi fonu.